nwunye m ekwere ka anyị mụta nwa. Ofu nwoke sị m na ya na-eje egwu awantịlọ before ya anụọ nwaanyị. So luo one day nye luo fu this girl like anya nnọọ nọ ihe ya chọ na nwaanyị. Mana ọ n'ebe a na-agba egwu awantịlọ ka afọlị. Fana abọ bido kwuba. Ha na-abụ sozielu na-eje egwu awantịlọ. Ịgbagolo ọ na-adabala ha na-aṅụkọ mmanya. Na ọ na-aṅụ mmanya siri ike, ya nwa na-aṅụkwu mmanya siri ike. Ya wee nọgide wee jụbịa ya sị ya, kedu ihe like na-egwu awantịlọ ọnụnwa anyị na-abọ na-eje? Ọ sị n'ife ya like karịcha bụ gịnị? Na a na-egonye ndị mmadụ mmanya free. Akwa ifugo. Mana uche erulie o. Ya sị oke. Fana abọ na-atọkwa. Ya wee nọgide wee decide ya na ya ga-anụ ya. Ya wee sị ya na fa ga-akwụsị egwu awantịlọ afọ ma ọ bụ na fa chọrọ ịnụ di na nwunye. N'ihe a ji wee gwa ya ihe a bụ ka a testi anya malụ ma ọ ga-akwụsịnwu dị egwu awantịlọ. Ọ kwalụ. For 6 months na fa na-abịa ejere egwu awantịlọ ya wee sị oke na ọ ga-akọntrol nwa onwe ya wee jee mee gị ya na ya na-abụ wee bili. So kafa bi ha chọgide nwa n'ihe a bụ 3 years plus fa na-achọ nwa kịta anụnwa na fa fụrụ nwa. Elu ụlọ ọgwụ dọkịta sị na fa na-abụ dịsị oke mana nwaanyị na-aṅụ nnekwu mmanya. Akwa ifugo. Na mmanya nwaanyị na-aṅụ dị too strong na o nwere nwa ga-anọdonwu n'afọ ahụ n'oge ọbụla na nwunye na-aṅụ mmanya. Ya wee were aka nne ya this girl chaa were aka ekpe ya ọnya chaa na ya akwụsịkwu gị igote mmanya. Na ya nwa na ya da aṅụzikwu mmanya. Mana this girl enwere ike ịkwụsị mmanya. Na-ejekọlụ ndị be ha kọsịalụ ndị be ha dobe ọdụdụ si anya dịga wee sị na ya ma mmadụ eji nwuzi na ya like go mmanya too much. And ọgwa mgbe ọbụla ejideli ọyọba biko ọyọsịa biko fa hapụ ya ya hapụkwa ya. Mgbe ọbụla ya jideli ya obidozie na-aṅụzi mmanya to the point na mgbe ụfọdụ ọ na-esi mmanya. Na ya mara ife a ga-eme this girl. Ndị mmadụ wee sị anya duru eje terapi ya wee dulie wee jebe. Na mmanya a na-agwa gị ha bụ mmanya ọkụ o kai ka a na-agwa gị ha. So nwoke terapi wee sị ya na ya ga-enyeli ya aka banye na monitor ya dosho na ọ ṅụrụzi ya bụ mmanya. Ya wee kposisie mmanya niile dubie na monitor nwunye. Chekwe na nwunye ya akwụsịghị ịṅụ mmanya. For 6 months na ya nọ na monitor ya na-asị na nwaanyị ada aṅụzi mmanya ka ekwe n'ihe jizini. Until one day ya wee ji pik nwunye ebe ọ na-alụ ọrụ. Ya wee lute wee sị ya ya nyegodi ya mmiri ka aṅụ. Nwunye wee sị ya mba na ya manye na nwoke obere mmiri bụ ihe fọ na ndị na yanwa dị testi. Ya wee sị oke ka fa ga je gote mmiri ebe ọzọ. Ya wee na-asị ya ya n'ebe mmiri nke ka ṅụtọpụ anyị gotezie ọzọ ka ịgbanyekwezie n'ihe iji ebu mmiri. Nwaanyị ajụ zọba mmiri azọba. Ya wee sị ya biko mmiri nke ọgụ odudu n'ime. Ọ sị ya na ya chọrọ ịma ihe dị n'ime nọ na ya manye mmiri nya tietigolo ọnụ mmiri nya melụ nke gbago na-akọghị ya uche. So ha jegide pụta ebe fa ga-egote ihe ya wee sị oke na ya chọrọ isi ebe na ya dị wiki ka nọlụ na moto ya jee ka o gote ihe wee were ego wee nye nwaanyị a wee baa ngote ihe maka na mmiri na-agụ ya too much ya wee were bọtụlụ mmiri afọ o ji ebe afọ wee kwughe ka aṅụọ mmiri. Unu ama ihe dị n'ime bọtụlụ a ọ bụrụ kai ka nwaanyị agbajuru wee na-aṅụ. Na o nwere ihe megide ka suspect ya maka na since ihe a mee oge ọbụla ọ na-ebugheli water bottle ya na-asị nwunye nke maka na dọkịta gwa ha sị ya ṅụwa mmiri ka o nwee ike flush chaa those things dị n'afọ ya. Na ya mara na nwaanyị a ji water bottle were agba mmanya ọ gbasịzịa mmanya o nwere onye ga-suspect ya ọṅụrụ mmanya na-aga. Hey! Na ịnwetakwa ka ya si wee welu fọs wee wunye mmiri n'ọnụ n'ụdị ka ya ṅụọ wee wụlụ n'ọkai ala wee gbụ ya. Ya mara ife a ga-eme infact ikekwụla ọtọ gwụ ya. Ọ sị m nne na ya anụsigo because na this girl is obvious na ọ chọrọ ịmụ nwa. Is obvious na ọ ga-aṅụgide mmanya n'ụwa ya. Kedu ihe ya nwere ike ime nwaanyị na-aṅụ mmanya nwaanyị bụ nwaanyị chọrọ ịmụ nwa na-aṅụ mmanya? Asị yes na ọ bụgolo part of ha na ọ ma nkwụsịzị ya mana nye nwana ya chọrọ nwa o
na ya chọrọ nwa maka na ya zụrụ ezu na nwoke na ọ bụrụ kịta na nwunye nwere nsogbu asị na ọmụnwụrụ nwa ha ji eme ihe ndị ọzọ na-eme ka ha wee mụta nwa is a different case. Na ọ bụgodu na ha jee mee ihe ndị ọzọ na-eme na nwunye ga-eji mmanya ṅụchafụkwa the ten. N'ihe a na-agwa m ihe a bụ na ha sesi bongi ọkpụrụ date wọta bọtụl na-aṅụ n'uche erulo na ya mụrụ na mmanya oge ọbụla ọ na-alacha swit ọ na-aṅụ mmiri dị na wọta bọtụl oge ọbụla ọ na-alacha swit ọ na ya mụrụ infact ya bago moto ndị oshi. Ndị mmadụ wee na-asị ya kedu ihe ime ini ọ na ịmara ebe isi wee kpọta the woman which means na egwu awantịlọ. Infact asị m nne ya mara ihe a ga-eme ya wee sị ka amara ife ndị mmadụ nọ. O nwere onye nwere idea ihe a ga-eme this woman because n'ike agwụghị o. N'ihe a na-akọnsidazi bụ ịhapụ this marriage ha abụrụ ihe a ga-eme na ya mara na nwaanyị na-abụkwa akpa. Chei, ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwa okorobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.